ọzọ mekwanụ nne gị obi aga adịghị ma agị me gịnị emekwala ya nne m ọzọ ahụrụkwanụ ime ụmụ nwoke ndị nwụ ndị a na-akpọkwanụ n'oge m ga-adịpụ ya mama's boy achọghị hapụ mma ha hapụ ibụ ọ ga-afụ ha ka ha ahụ dị ara mma ha sef ha hụ dọpụnita ga-eji na ha gara aha ya nke wụ ime odeshi eji echiche nke gị nwa amaghị na aghọta ihe ọbụla mere n'ụlọ Ifenkili podcast. Ndị Igbo ekele m unu nke onye chiri ya zere nke onye na-eme n'elu ụwa ya gaziekwara ya. Tata anyị wetara unu ihe omume anyị nke a na-akpọ Ifenkili ebe anyị na-ekwu ka o si kpọrọ. Taa bụ ụbọchị 8 nke ọnwa Ọgọst 2025. Aha m bụ Ezinne Okenwa. Ịkpọkwa m Ada Igbo aga m aza gị aza, ka kpọọ m Ọlaedo aga m aza gị aza, ka kpọọ m nwa abịrịba ndị eji eje mba agakwa m aza gị aza. Ile anya n'aka nri m lekwa anya m n'aka ekpe, ị ga-ahụ ụmụ Igbo ndị tozuru etozu, ụmụ chapụrụ achapụ. Adaugo, kọwatụrụ ọhaneze onye ewu. Ọhaneze ndị Igbo na-ege ntị, ndewonu. Dịka m si kwuo, aha m bụ Nwaada Adaugo, Nwaada chapụrụ achapụ. Dịka Sashi kwuo, ịkpọ mmadụ ọhụrụ ga-aza bikos anyị lụrụ ndị ọhụrụ hụrụ ụzọ ya ka anyị ji bịa taa ibi igwe unu wetara unu ezigbo ihe. Ndewo, ahụkwa m ka isi ma mgbe ị kwadoro akwado obi ija. Ngwanụnụ nne m mara mma Adaure, gwanụ n'anya aha gị. Ibe anyị mma mmadụ daalụ nụ aha m Adaure ịkpọkwa m Ada Anambra aga m azakwa aza. Anyị nwere Ada na-eri ukwu anụ ị na-aghọta be anyị ọgwụ m Ada bụ nke isi Oriakụ Ada mara Ndewo. Isiokwu anyị ji bịa ebe a taa bụ o nwere ihe ndị anyị na-anụ. Akụkọ a akọọla ya kwuo ya ege ruo. Anyị asị ka anyị bịa kọsatụrụ unu ka unu tidukwu ọnụ n'okwu a. Ile anya na ihe na-eme n'obodo anyị ugbu a na-awụ Naịjirịa. Akụkọ na-aga ebe niile. Inu ebe ndị mmadụ na-asị na nne di ha na ha wekwa nne di ọjọọ, na nwunye nwa ha na-emegbukwa ha, na kemgbe nwa ha lụkwara nwaanyị na nke a maọbụ nke ọzọkwa na-eme. So akụkọ a wụ ihe anyị bụ bịa na ihe onyonyo anyị ka anyị kọọrọ unu, ka anyị gwa ndị ọhaneze, ka anyị tụrụkọta ụka kwuo ihe merenụ nne di na-eji emegbukwanụ nwa ya, nwunye nwa ya, ma ọkwa ihe nwunye nwa ya na-eji emegbu nne di. O nwere ihe iwe ị ga-ekwu n'okwu nwaanyị mara mma. Nwaanyị amadịazụsọ ịjụọ m unu ma ndị nne ndị Igbo ndị nne a na-akpọ ha African parents, ma otu ọbụla isi ruo ha ka ịlụkọtiri ọdị nwatakịrị ha si ewu nwa ha nwoke, ịma na ha na-eji nwa nwoke egwu n'ala Igbo. Nwa ha nwoke ga-alụta nwaanyị ya ọ dịka ihe mma gị gwara gị ị na-eme ya. Obi nwere ike na-ajọ nne di gị, obi ga na-ajọ ya njọ n'ụdị na nwa ma na-ege m ntị kemgbe ọ dị ntakịrị ịmado aka ntị rụzi ugbu ọ lụrụ nwaanyị ọlụbatazie gị msizie ya nye m ego ọ gaghị ekwe enye m masị ya nye m ego ka m were mee ha sị gaa gwa nwunye m. Ịjụkwa m ihe ahụ nwere ike ị na-eso etinye ọgbaghara. Ọ bụ ichere? Adaure, nwere ihe ikwere ị ga-ekwu? N'uche m ihe m ga-etinyekwa n'olu na okwu awụla ịma na ụfọdụ ndị nne di ndị o nwere ndị na-eji aka ha kụnyere ụmụ ha abịa ha were aka ha si nwa m lekwa onye ị ga-alụ ma ịlụghị ya wụrụ nsogbu. Ụfọdụ kwanụ ya wụrụ ha na-achọ onye ọ ga-awụ alụbata ha ga na-akọntrolu onye anyị ihe ọbụla ha gwara nwa agbọghọ ahụ ọ ga-emewe ọ ga-eme onye anyị na-akpata nwere ike ọnwụ na nwa ha nwoke egere ha ntị nsogbu ma jiri. Okay. O nwere ihe mụnwa chọkwara n'ikwu site na ka ihe ahụ n'ukwu. Na ntụnye nke mụnwa echekiri m na ọwụ ya butere na-emenụ nne di ha ahụ nwunye nwa ha na ha na-ewe esemokwu. Na ntụnye nke mụnwachi na ọwụ mwebi bagando onye ahụ si pụta maọbụ ntọala ezinụlọ ya maọbụ sọ ụfọdụ ndị anaghị ala ike ka ụmụ ha lụọ ndị mba ọzọ. Yes, ụfọdụ ndị a na-ekwe ka ụmụ ha lụọ ndị mba ọzọ
alụbatazi asị onye a ga-abatara m n'ụlọ, onye a wụ onye mmụmụ, ọwụ onye a bụrụ onye Igbo, onye a wụ onye Yoruba. Ị na-ahụ a na-emezizi yes. Ka ihe na-ebute ọgbaghara n'etiti nne di ya na nwunye nwa ya, nwere ihe ime ị ga-agwa nne ya. Dịka isi kwuo na mbụ, enwere ike obere ihe nwere ike ịbụ ihe na-ese okwu, ibu ihe ọzọ n'uche. Enwere ike asịla ka a na-alụbata nwaanyị a, ọ ga na-eso m na-aga ọrụ, nwunye ya ga-eso na-aga ọrụ ubi. Ya bịa bụrụzie nwaanyị na-amaghị ka esi ọ sizie gị mma biko aga m esoli gị aga ọrụ, ọghọ nsogbu. Ị na-aghọta ndị ọghọ nsogbu n'ụlọ. Ibu n'uche na onye ọbụla ahụ na-akpọbata ga-emerịrị ka isi kwuo, ọ na-eso akọsọ esemokwu. Ime nwere ụfọdụ ndị nne wụ ha hụka nwa ha nwoke n'anya, ha na-ebute na nwa ha nwoke a kwaliturukwana n'ịlụ nwaanyị, o kwesịrị inwe decision nke onwe ya, onye ndị bekee kpọrọ decision or choice. Ị na-aghọta, ha na-achọ nnọọ ka ọwụ ha ga na-apụ na ihe niile, ha makwanyeghị na nwa ha nwoke etoola. Ị na-aghọta, so ha na-efili that na nwaanyị ahụ batara ha na ha ga na-adra gị nwa ha ahụ, nwa ha nwoke ahụ. Ị na-aghọta, ọ ga ihe a na-emezi gị ịhụ nwa nwoke a na-akpata agwa ka ya na-akpọ mommy's boy. Amaghị na-aghọta ihe bụ that possessiveness ahụ, ọ dị in charge, like ọnwa amụ nwa m aga apụ m apụ n'aka. Amaghị na-aghọta. Na ntụnye nke m, eche m na ihe na-ebute ọgbaghara n'etiti nne di ya na nwunye nwa ya bụ ụfọdụ ndị na-awụ ụmụ nwaanyị ndị na-alụbata ọhụrụ. Ịma na ụlọ gị na ị na-aga ozi, ịma na ụlọ gị na ị na-asa efere, ịma na ụlọ gị na ga-emetụ ihe ọbụla aka. Ịbịazizi n'ụlọ nne di gị ahụ ka ị plizie ya, imewe elu na ị na-aghọta, ịfụzi onye nke ọzawazi efere, ọzawa akwa, iwu onye nke omenika. Thank you. O wekpere nyewe morning devotion. Ị ga-ahụzizi after 6 months alụbatara onye ahụ, the real character onye ahụ hazie. Ịhụzizi na nne dị azụwaza nwa ya, ihe ị kpọtara awụzi ihe m hụrụ, nke ị na-ekwuzi awụzi ihe m hụrụ. Mgbe anyị hụzizi esemokwu abịazizi. Mana iwewela go na ihe ị na-ekwu ugbu a, aga m atakwa na ụfọdụ ụmụ nwaanyị ụta ndị a na-eme ka nọ ihe maka na n'ime ya otu ahụ akpọ gị na-enweghị wife material. Nne m mana na ihe ịma na ị gaghị emere ruo na njedebe, ekwesịrị ibido ya ebido. Onye mụọche efiri m na ọ bụrụ na ị mata na ị na-aza ebe a every morning, ị ga-aza ya tielu ụlọ esi ebe ahụ kwa ka ihe iji ebido ya. Maka na ibido ya ebido, nkwụsị wụzi problem. Aghọtara m ihe na-ekwu. Ihe nwere nnọọ mebi na onye nwoke chọrọ ịlụ ga-alụ kpatara ga-esi gị ngwa bịa ka anyị na weekend makwa egwu ike ihe a ezinụlọ m hụ gị kwanụ gị ka ị bịa gwa m gịnị imagine ịbịa na-ehi ụra ịpụta gị bịa were anyị azụ ụlọ si ka anyị kwe ihe bụ eziokwu ebe a ma nne di gị ga-abịa na-asị ha nke ịkpọtakwara m n'ụlọ na na-asakwa n'ụlọ ha na-asakwa na efere nke ishitere ebe ole wete makwanụ nwaanyị ishinwe nri ị na-abịa etiri ya aka ị na-ọtọgachizi nnọọ ka nna m biko onye kwanụ sopre ma ha ga na-akpọla ha ụmụ sopre ndị so ị ga-atụ ụmụ nwaanyị ndị a ụtawụ ha bịaghala makwa na onye na-eyi ibu traza bifo makwa na onye na-agba anklet ụmụ ihe na ịbịawazi gị hụ ha bịa yi uwe nwụda hichaa ahụ dịka ha na-eme ihe ọjọọ. Ọ maka gịnị otu ndị ụfọdụ ndị na-eshi akpa ahụ si gị atụ ụfọdụ ụmụ agbọghọ ndị ụta ntinye gị dịkwa mma, but na ihe mụnwa mara mụnwa ga-ekwu na ntụnye nke m, ọ ka mma ọ bụrụ na ị na-aza akpara, o nwere ihe ndị abịrịba anyị na-ekwu, ọ bụrụ na ị na-aza akpara ga azara akpara, ị na-aza nkoro ga azara nkoro. Ọ bụrụ na ọwụ agwa ndị ahụ ị na-akpa ịma na ibu ya na ọnụ gị iyu igosi onwe gị amaghị na ghọta igosi onye iwu. Ọ bụrụ na ịdị azụ ụlọ igosi ịdị azụ ụlọ, ọdaba ta ndị ị ga-abịa ịbịa ịkọmpọtụ ime dị ka ị na-eme nke ị na-eme nke ọzọ. Nne dị ga laikichazi ga-alụbatazie gị at the end of the day nwanne m imebichichara ihe niile. Atụ ihe ọzọ m matakwara na-ebutekwanụ ụmụ ọgbaghara ndị a sụcha na-awụ. Ọ bụrụ na ị lụrụ nwaanyị na ibi wit nne gị n'ụlọ nna gị mgbe nwunye gị na-achọ ibi isi ihe mmanya asị agaghị eshi nke ata
ọmụ a ga-eshi achọrọ m iri ofe ebe nwunye gị ya wachọrọ iri ofe oligbo ị na-ahụ a na-adọrọkọta kichin ụtọ a na-emezi kọmpetishọn nwa m so favorite food nwa m bụ egusi nwunye ya wasị favorite food di m ya wa wuri ndomi na-asị na ike amụ mara nwa m ga-echefukwana na nwa ahụ edurukwara anụ ime ka choice ya lụọ nwaanyị anọkwanụ nwaanyị ahụ ezinụlọ nke ya nwazi ugbu a amami na nghọta ihe ọzọ m ga-atụnyekwa n'olu na ahịa ahụ ịma ụfọdụ bụ ihe kpọrọ respect na position onye nke ọzọ awụghị onye nke ọzọ ahụ ị na ọdọ nwere ike otu nne gị si zụọ gị bụ nke ahụ nkwanye ugwu ebe onye nke a nọ ọ wụrụ ya nkwanye ugwu ya ọwụ ebi na ị na-achọ ịzọkọtachi amami na nghọta emechala onye iwu nwunye ịchọ iwu ịlụ ọkara ịma na ezigbote ọkwa ya wụrụ ọkara ji aka nwa ya na-ejikọta famili ya ịhụ na ihe a nkwa nsogbu ụbọchị ọ gwara si nna mekwe nke a ga-emekọta nka maka ezinụlọ maọbụ nka kemgbe nwaanyị abatakwara ada emezikwa ihe niile ọbata obi ahụ zikwa ọbata obi odogwu abụrụzela ọ dị egwu nne m ịjụkwa mụ aga m agwa gị na ọ nwere ụfọdụ ndị nne dị naanị enwe obi umeala onye ọbụla onweghị onye machasịrị onweghị onye kacha ama enwere ihe nwa gị lụbatakwa nwunye o mee gị ihe ọjọọ ihe na-atụghị anya ya ijiri nwayọọ gwa ya okwu si ya nne lekwelekwe ọwụghị anyị nyekwana onye ahụ taịm ka o jiri gbanwee agwa ya maka na ihe abụọ agwa mmadụ nwere enwe si bịa ị na-aghọta inwe obi umeala ebe ọbụla nwunye nwa gị nọ ọ bụghị obere ihe ịtakashiwala ahụ imele nka nwee obi nnabata everybody ya wụgo otu enyi na-abụghị otu gị chefu na ọzụzụ e nyere nwata nwa agbọghọ ahụ na ike na-enye ụmụ gị awụgo otu nne m awụgo otu onwekwana ihe egwu amanye ebe m ga-etinyekwanụ okwu ịmụ ụmụ agbọghọ ndị a na-eme mgbe a lụbatara ha bịa wee eze nwaanyị ha bịa wụọ ka ha na-akpọ bịa dịgawa queen mother bịa dọkacha dominate nga niile ị na-aghọta chefukọ na ọkwanụ alụmdi na nwunye dọbatara gị n'ụlọ ahụ ị na-aghọta ka ịbịa hụzie nne di gị as maybe ọzi your rival maybe gị na na-emezi competition ị na-aghọta ị na-aghọta ọ dị gị mma ichefu na ọnwụ na ọwụ gị nwokorobịa mkpata ya eme ị gaghị ama ha gị na ha aganaghị arụ gị bịa wee nne di gị ọkwanụ ma ndị a na-eme ha ewere nwunye di ha na-emezi med ị na-aghọta ihe na-egosi ụfọdụ ndị nne di na-emechi ike aka ịma na ọ bụ nne di na-emechi ike ụmụ nne di na-adị wicked ọkwa mebi di bịa o nwere nke o mekwara n'ihu anya mgbe ahụ nne di ya ha adịghị ya maka na di woman bịara be ha ebe a bịa anụ ị na-aghọta ana ha adịghị woman di ya nwa ya nwoke na ebevadịkwanụ fọ ezinụlọ ha naanị abalị ole nne di gị bịara ha agbakashiwa jidedi oke nwa ya nwoke nye mama ya ego o jiga goro ego olekwa adịmshọn ego ahụ dịrị 50,000 naira nke nwaanyị nọrọkwa n'ihu nne di ya gọba di ego pampas akpụkwala ikime ha dị gị ịmakwana ị na-eme ka obi na-ajụ nne di gị ahụ echefukwa na ịmake na akpọmdebe ahụ bụ na nne dileti ọ mụkwara nwa nwoke echi ọ ga-achọkwa ka ọ wụrụ gịnị nne di ị na-aghọta agwa ha ọkpara adịghị mma ị na-aghọta so nwaanyị ekwesịghị ịbata n'ezinụlọ gị bịa gwụzie eze gị nwaanyị ọ dịghị mma ịma na ihe ndị a niile anyị niile na-ebe a n'ihu o nwere ihe anyị chefuru itinye wụnụ karata eji zụọ onye ahụ nwatakịrị e nwere ndị owu na ezinụlọ ha azụghị ha weta ịhụnanya azụ ha ka ha na-enyere ndị mmadụ aka yes ị na-aghọta otu nne gị ji zụọ gị na otu nne nke m ji zụọ m abụrụ ofu ị na-aghọta so ya na-eme ụfọdụ ndị ha batazie n'ezinụlọ ha bakwa bịa bụrụkwa agwa ochie ha bụrụkwa ya bụbatakwa amaghị na-aghọta ha bụrụzi bụbatazi fụzizi ọgbaghara adị ihe ọzọkwa na-ebutekwa ụka between tinyere n'ime nne di
ya na nwunye nwa akwụkwọ ma nwaanyị amụtaghị nwa. Ị na-aghọta? Ndị Igbo tụrụ ilu si ihe ọbụla sọkwara gị mere nwoke ịmụrụ gị nwa anya nọkwa ya n'ezi. So ụfọdụ ndị na-abụkwakwa ndị na-amụghị nwa. Ị na-anụ? Ị ga-ahụ onye ahụ mekwara ezigbo agwa, o mekwara ihe ọ na-eme dị itu nne dị eleela anya ọ nọrọla afọ 3 afọ 4 ọ tụbeghị atụ ọmụkwanụ ka amụ ọkpụkwanụ ka akpa na mmiri na-aghọta dị ụman ya onwe ya nne ji ya dịka ọ bụrụkwa na nwa ya ahụ bụ only son ọ bụrụ gị ọkwa ihe ị ga-eme. Ị ga na-asọjest nwa gị nwoke ka ọ ga-alụọ nwaanyị ọzọ, ị kpọwa nwunye nwa gị ahụ ọjọọ, esowe ya na o tekwala ime na o mekwala nke a na o mebichichara ha ịghọtago ndenu ị na-agwazi ọgwụ a na-atị mgbe ị na-agwa ya nke ọsị gagbakwala m ụta mgbe ị na-agwa ya nke ọsị gagbakwala m ụta. Anyị kara onye kwesịkwa inwe obi umeala, ile anya obi nnagide mmadụ, ị ga-asị oke mana o nwere ndị nọ 11 years before ha amụta nwa. Gị lemacha anya ụfọdụ mgbe nsogbu a na-eshiri n'aka nke nwaanyị, nsogbu ha asị gị n'aka ebo ya nwa nwaanyị ebo ya n'isi ya. Onye obi umeala ị ga-anabata ya, ibu na ị ga-enyere ya aka ọ bụrụ ya ekpere kpọrọ ya na-aga. marakwa na ọwụ mmadụ na-eme nwe ya nwa Chineke. O nwere ajụjụ ọzọ m chọrọ ịjụ. O kwesịrị ekwesị na nwunye nwa ga-anọ ọ na-ekpe ekpere ka nne di ya ka ọ nwụọ, ma ọ kwara ọ na-ekpe ekpere ka ọ lụọ nwoke na-enweghị nne? Maka na o nwere ihe onyonyo anyị kiritere na Facebook, ọ na ihe ndị oyibo na-akpọ nọmịa, ebe mmadụ gara ịntaviu na-ajụ ya si na owu ishiri gị ka nne di ya ka ọ dịrị ndụ, emechazi juzie ya wa na onwe ya mmadụ ọ dị ndụ ọ sị na mmanya na ọnwa ọfụrụ mmanya na mmanya wụkwa ezigbo mmadụ. Ọnwa na-atọ ụrụkwanụ dị kes ịghọtara esegharịrị ọ ga-ewu isi ka mmanya nwụọ ka ọ nwaanyị ọzọ pụtara ya n'ụlọ. Anaghị na-aghọta. Anyị madatu na enwere ndị nne di na-adịghị mma. Anyị ma na enwere ọ dị ka ndị mmadụ n'onwe ha. Everybody awụghị ezigbo mmadụ. Onye ọbụla enwụghị ezigbo mmadụ. Anyị mara na enwere ndị nne di wo onwe ihe i mere meta ha. Onwe ihe i mere zụọrọ ha elu zụọrọ ha ala. Ọ ihe na-akpata ụmụ nwaanyị ese ha achọghị ka nne di ha. Mana eche m na ihe nwaanyị kwesịrị ikwu. Eche m na ihe o kwesịrị ikwu. Nne m eweliwe na mgbubiri gị mkpụmkpụ ịhụ ihe dị gelu jụọ ọnụ ya kwuo dị gị mma maka na akwụkwọ ọnụ nne nke gị ị ga-achọ ka nne gị nwụọ. Ịkpachere ka anyị leregodu ndị vidio ka anyị lere the video. Please, where's your mom? Where is his what? His mom. Your mom? Yeah, she's at home. She's at home? Yeah. Where would she be before? Are you planning on... Do you want her to die? Sure? You just... What happened? Why are you asking where his mom? I don't get. He said no. Okay, you don't... She should be in the market. Wait, you don't want my mom to be in the picture? No, wait, hold on. Where is your mom? What happened to the mom? Nothing actually. Just the How does it relate to relationship? Well, normally I don't like all those mother-in-laws, trouble and all that. Okay. Like seriously, I've heard from most of my friends that mother-in-laws are troublesome, different stories. So I don't want it for myself. Don't be offended, please. No. You don't want that drama for yourself? Yeah, I don't. So what about your mom? I love my mom. You know, no woman can be like my mom. Yes. Yeah. Okay, so you can handle your mom, but you will not be able to handle another person's. No, I can't handle. Okay, so if I'm with this kind of lady, there'll be competition in the house. Competition, I think. Yeah, mother-in-law competition. Understand? She's the kind of lady that will be like, probably when my mother-in-law is trying to tell her, okay, this is how you carry a child. Understand? You say, give me the child on TikTok. They tell you to do like this. Ụfọdụ ndị enweghị amamihe nke nghọta ị na-achọ ka ọ dịrị onye ọ bụrụkwanụ na akụgharị okwu ahụ ya ọ dịrịkwa onwe ichefu ogwu ọ na-agaje njem dị ị ga-amụ nwa ị ga-amụta nwa ị ga-amụta nwoke ngwanụ lezienụ ma ọ bụrụ gị ka nwunye nwa gị na-asị chukwu ajụ nwaanyị ọma ị ka na-agụ n'ebe dị anya ọkwa nwere nwanne nwoke ị ka na-ekwe di ya mgbe ọ dị karịrị anya ọ nwere nwanne nwoke nwee mmụọ nsọ laikiri esi imagine na onye ọzọ apụta si mmanya ha ọsọ ọ hụrụ n'anya onweghị onye ọzọ ga-adị ka nne ya onweghị onye ọzọ ga-adị ka nne ya chaa
onye ha pụta bụ odi na-atụghị egwu si ma ọ chọrọ ka nne ya ahụ ka ụzọ ọ ga-esi. Nne m, o nwere ihe a na-ekwu mmadụ kwugide okwu ọzọkwazi ọgbara nkịtị okwu. Akụkọ a ọ bụrụ na ịkọwa ya taa chi ga-ejichi ị ga-abụ. O nwere ihe mere enu n'obodo m na-abịrịba. Ihe a bụ akụkọ mere eme. Abịrịba anyị na-esi n'ikwu ala na nne. A na-eme emechi ịlụọ nwaanyị, ịlụbata nwaanyị, nwaanyị ahụ bụrụla ikwu ebe nne gị. Mana o nwere ndị ụwa na-eme alụbata ha. Ịhụ nne ji asị onye a ga-abatara m n'ụlọ ezi ha adịghị mma, nke emekwa nke ọzọ, nke emeghị nke ọzọ. Ọgbaghara ebido. Ụfọdụ kwa ndị awụrụkwanụ fashion sense nke ewu ịma na ọchịnziz ejikere ma ndị na-eyi ihe mgbe n'ukwu n'ihi ha sị mba ọ na-ejikere dịka ndị chọọchị bụ ndị kachasị onye nke a na-ebe nka mụnwa na-ebe nka ọ na-ekpeta ụdị nka mụnwa na-ebe nka ha na-alụrịta ọgụ. Obodo m ka ihe m na-agwa gị mere ha na-alụrịta ọgụ. Mgbe a kpọrọ ikpe kpọpụta ha n'ebe ndị eze nọ, ajụ onye nke ọgịnị mere, onye nke ekwuo, jụọ onye nke ekwuo, di ya nọ n'etiti. Nwoke mmadụ na ha anwụchela na-agachi na nke iri ya gwara akụkọ. Men ụmụ nwoke na-anọ ebe udo dị, mana ọ bụrụ na nwoke echiche ebe oshi ọbata n'ụlọ ya ọnwa ebe nwunye ya na mmanya na-eme nke ha na-eme nke ọzọ, ha na-asị pụọrọ m n'ụlọ m. O kwesịghị ekwesị. Mana dịka ihe ifuru ugbu a esi na nwoke na alaiki ebe udo dị, aka mana ọkwa nwoke na-apụ ụzọ weta udo. Ị na-ama m na-aghọta ị na-achọkwanụ ka udo ahụ dịrị dịka isi a na-agụgide ọgụ ndị ahụ o si n'aka o dowere n'isi mbụ. Ama m na-aghọta o si n'aka o dowere ma ị gwakwana gị nne ga-esi gị ihe ndị na-ebe na-akpọ boundaries na isi eti gị ya otu a nke ọ ga-adị. Ama m na-aghọta ịgwakwa ịkpọ nne gị osi nne ihe a nwunye m lụbatara alụbata bekoo ọ dịghị isi na-efu onye ọbụla ọnwụ. Ihe m chọrọ maka na ịbụ m akwụkwọ nsọ emeghị abụọ na gosi na nwoke ga-ahapụ gịnị nne na nna ya. Ọ sịrị gị nwaanyị, ọ sịrị nwoke ga-ahapụ nne na nna ya jee lakwuru gịnị nwunye ya. Ha abụọ ga-awụ gịnị otu. Amaghị na-aghọta ịgwa nne gị si gị ọnwụ iko kwesịrị na-egere okwu, onye kwesịrị na-egere okwu gịnị mụnwa bikos ọnwa wu isi ezinụlọ oge apụta gị si ahụ m isi ezinụlọ mana ị na-akpa agwa dịka gị isi ezinụlọ. Amaghị na-aghọta ma ịkpa gị ọkụ ụta ị ga na-eweta gị n'iwu ebe udo na-adị gị pieces ọ ga na-eweta little of peace. So the person bụ gịnị ikirete those gịnị boundaries. Nwanne m lekwe nka, nwunye m lekwe nka. Ama m ma eche m na eme ya otu ahụ ihe na niile aga na ajụjụ. O nwere ajụjụ m chọrọ ịjụ gị tinyere na okwu gị. Olee otu nwoke ga-esi wepụ ihe esemokwu n'etiti nne ya na nwunye ya? Ebe a nshi kwuo ebe ka m jụzie gị dị ajụjụ direct sazie m ya. Now ọ dịka m kwuru na mbụ boundaries iseti those boundaries ka ịgwa nne gị gwakwana nwunye gị si nne mụrụ nke a nwunye m nke a nke m lụbatara anyị abụọ gịnị otu maka na ime ihe anyị ga-awụ ime emi ahụ nwa gị ị ga-achọ ka ime mmụọ ahụ nwa gị emekwala ya gịnị nwunye m na nwunye m imekwala ihe ọ ga-nwunye ọzọ mmekwanụ nne gị obi aga adị gị ma na gị me gịnị emekwala ya nne m. Ọzọ awụrụkwanụ ime ụmụ nwoke ndị nwụ ndị a na-akpọkwanụ nga na-ekwukwe ya mama's boy ha chọghị hapụ mma ha hapụ ibụ ọ ga-afụ ha ka na-ahụ dị ara mma ha sef ha hụ dọpụnita ga-eji n'anya gara anya ya nke wụ ime odeshi eji echiche nke gị nwa amaghị na aghọta ihe ọbụla mere n'ụlọ ihe ọbụla mere n'ụlọ na-aghọta ihe ọbụla mere nụ gị vuru gawe ga nne gị n'aka ekweghị ihe mere respect nwunye gị mee nka ibere ya nwe ya n'aka gị gbara ka ihe agaga gwa nne gị ekweghị ihe mere respect ọkwa otu ihe ndị anyị ya bụkwara nwoke na-anaghị eche maka sị there is always two sides to a story. E nwere part nne magi play nwe part nwunye gị play anakwala eme onye nke agwa gị ya ị ga-eche dị ka ịnụ onye nke ọzọ ibido mewe girigiri asị nwoke nwe ụlọ ekwesịrị nwunye gị bịa gwa gị sị lekwa ihe mma gị mere lekwa ihe o mere m
esi ngwa nsogbu adịghị anụla m ihe kwuru m ga-ajụ mma m nwunye ya ga-ekwu okwu ha gakwuru nne gị si asị mama olekwa ihe nwunye m kwuru ka mma gị nyekwa ha on part of the story maka na it takes two to tango nne m ọ bụrụ ya isi na m mejọrọ gị enwere ihe mere m ji mejọọ gị ka m nụ ebe dị nsogbu iwu obi gee ha abụọ ntọ ọbụghị ofu onye kwuo gị fere gaa lụso onye nke ọzọ ọgụ nwoke kwesịrị inwe obi o ji eso ụmụ nwaanyị so nwunye ya na nne ya ịma ụfọdụ nne ji na-adị two trucks ịma a na-akọ akụkọ a na-eweta okwu na okwu a na-abịa ụfọdụ nne dị na-adị two trucks to the extent ma ọ dị gị ụtọ ahụ ha shi chọọ aka ga-ala ike ihe mụa were ikwu iwuru nwoke tupu gaa asị na ị na-alụ nwaanyị ọwụ na ibi n'ụlọ nna gị gaa chọrọ ụlọ ma nne m ị na-agụta chọrọ ụlọ ka nwunye gị biri ka gị na ya bụ olivu kọmfọtebụl o nwekwana ụfọdụ nne ji ọgwụ ha nọkwakara na nwunye nwa ha lụrụ ụlọ maọkwa na nwa ha chọrọ ụlọ ga ebe a ngaga biri ha nọtụ ha paakịkọta akpa ya maka jebe nwa m nagaje wikend ha ruo chi ọnụ ndị Anambra unu nwoke mmadụ nụchara ụlọ sọ ọrụ ụlọ ya na nwunye ya ga-ebi debe rum nke ya kama ọ ga-ewere rum nwunye ya dewe n'akụkụ ya were rum ya dewe ka ihe ị chọrọ ka nwunye gị mee kama nwunye gị ga-anọ gị n'akụkụ ọ wụrọ mma gị ga-anọ gị n'akụkụ ụdị agwa nka ịma sị na uwe emebigo ige ya akụkọ ihe na-eme n'ịntanetị ọ ga-eju gị anya ewere ndị nke ọgwụ mma ha dị ka enyi ha nwaanyị ha na-ara mma ha akla mbụ mma ha elu ebe ihe mpụ niile dị iche ka anyị kwuo anụgo m ya na ntị m nụ ya nụgharịa ịma ụfụ ihe ndị ụmụ ihe ndị a na-afụ na soshal midia ịmasị na ọ bụrụ ihe mere eme ha niile from the A to Z ọkwa ụmụ ihe ndị a na-akpọ street interview na-ajụ nwoke maka ịwepụ ka ị ka gbaa ụmụ obi nwunye gị na nwa gị na-ebe ahụ ajụọ gị si gị na ihe ememe ka m jiri na ụlọ gbagba ọkụ onye nne gị nụrụ ga nwa gị nụrụ ga nwunye gị nụrụ onye ka ya apụ ụzọ dọpụta ime ya nwoke kwuru nwoke ime a na-asị nwoke ime na mgbe ụfọdụ nwoke na nwoke toro eto nwere ụmụ anyị ndị nwere echiche onye nwunye ga ebe a na-asị nọ nne gị ajọkwa gị jụdisi nọ nne gị nne ya apụ ụzọ dọpụta na ọ bụdị gị nwe ya ọ bụdị gị nwunye ya n'ihi na ọ na-ekwuru ndị ya n'ihi na ọ na nwunye ya na nwa ya nwụrụ na ọ ga-amụ nwa nụrụkwa ịma ụfọdụ mgbe ime ịnụ akụkọ ịnụkwa karịa bifo ga-abatawa n'ezinụlọ a na-eji signal ị ga-amara so ka ihe o yiri gị wụ signs o nwere ndị oyibo na-akpọ signs ị ga-ahụ red flags ị ga-ahụ ebe ndị dị gị ahụ nọ ka ị mara ma ọ bụ onye ọgbaghara ma ọ bụ onye na-alụ ọgụ ma ọ bụ onye okwu n'ụka ka ihe nwere igbo enwere ezinụlọ wụ di na nwunye ga-anọ mana di enweghị ọnụ ịga ezinụlọ abụghị ya bụrụ na di nọ na ezinụlọ ahụ enweghị ọnụ nne m marakwa ma ị ga-agba ọsọ lawa maka na ịga ebe nwoke asị nwoke wụ isi ezinụlọ gị ga ebe wụ anaghị ekwe nwoke a ka o kwuo okwu ịhụ nọ nne ya ihe niile nne ya na-ajụ gị kee nke ị na-eme kee nke ị mere ihe akwa red flag ọkwa akataga red flag onye agbawa ka ihe nwere ikwu nwaanyị mara mma e nwere ike ikwu otu ha bịaba na-atụnyere gị ka nwaanyị nke ọzọ gbataburu mbụ nke a mgbe ọ bịakwara nga ọ na-esikwa nri otu o shiri one bucket of food ọ sụkwa ha grup o chukwa mmiri o mekwa nka ịhụ nke ahụ wee gịnị ọsọ nke abụọ bụ ha bịa ha na-agwa ya nke nwoke enweghị kọntrol ihe ọ na-achọ ikwu mami na abịasị mba ekebe nwa m ga-eri nri ya efere ọ ga-ejiri nri ma ọ nweghị nka ọ ga-eri nka ọ nweghị na abụọ ga-eri nri ọkwa na nke nwoke ga-emekwa otu a ga-eme otu a
nke atọ awụrụ nwa nwoke ọkwa ya nke kacha kapụ iche ọ dịkwa nwa dịka nwa nwoke as in ha bịa n'ime for the too special as in ka agụ onwe ihe gụ ahụ like ma nke nwoke ọ na-eme gị ihe ọma thank you. I don't eme gị ihe ọma ịgbata gị n'ezinụlọ like ọnwa ọnọ ịlụ nwa ha nwoke ahụ ha bịa na-etiti gị ka trash ka slave na ọta ndị na-eme ka ha ga-asị ha nwa na onwe ha eto ga-agbagọ gị ka a kpọrọ gị gakwuru nne dị nke gị enwere ndị na-eme ihe ha echefuo na lekwenụ mụ na onye abụghị the same age enwela things mere ga na generation ndị a ị na-aghọta anyị niile awụghị otu ihe ọzọ na-aka ewekwa m iwe ndị a na-akpọkwa ụmụnne eji ndị nke nwaanyị nwunye ka afọ ụmụ ka ya bịa especially iwu ilu alụbata gị ebe enwe only so n'otu mkpụrụ nwa nwoke nwanne nwoke nka nwanne nwoke dị nwanne nwoke dị ha ihe m hụrụ na Instagram na nwanne dị Nnedi ka ọ na-eme vidiyo na-agba Nnedi na ọ gaghị achụpụ ya n'ụlọ nwanne ya ihe awụ ụlọ nwanne ya ọ gaghị achụpụ ya ilekwa anya ga amara na ọgwa ndị nwanne a na-akọsụ nsogbu nsogbu ndị ahụ ha na-esokwa ihe awụ ụlọ nwanne m ịwụ jos ije ịka jos bịa abịa ịwụ mbịarambịa ị ga-abịa n'ụlọ nwanne m nwoke bịa okwu akarịala nne m okwu akarịala ka ihe unu ga-agwali ndị ọha na eze ihe ga-emenụ ka egbochie ọgụ n'etiti nwunye nwa ya na nne di ya ka o nwere ihe ndị oyibo na-akpọ advice ị ga-enye ha na ntụnye nke kwụ Asa kwuru na biko ị gara ịlụ nwaanyị ọ bụrụ na ị ma na ịdịgo redi ịlụ nwaanyị gaa chọrọ ụlọ nke gị si n'ụlọ nne na nna gị pụọ nne gị bịa n'ụlọ gị gwa ya lekwe mgbe ị ga-eje anụ anyị amarala na ọ bụ nne gị mana ị nwere nwunye ị kwesịrị ịnara gwa ya lekwe ị kwesịrị ịgwa nwunye gị bifo nne gị abịa dị n'ụlọ gị si ya momi olekwe momi m chọrọ ịbịa n'ụtụ na ọ bụrụ na 2 weeks or 1 week ịgwa nwunye gị ọ bụ nke ọ ga-ajọs nọgide akwa aka n'ụzọ kpakpakpa mama ị bịara mama ị bịara nne di ya sị ọmụ ka ị na-ajụ ma mbe si n'ụlọ nne na nna gị pụọ na-agwa nwunye gị ihe ị chọrọ ime ihe ọbụla ọgwụ communication they say is best ọwụ ihe na-ejide alụmalụ di na nwunye gwa nwunye gị kọwara ya mgbe niile o nwegodị any decision ị chọrọ ime about anything o nwere ike nwe anything at all gwa nwunye gị kpọọ ụlọ gị si adị na-elekwe kee ihe ị chere efilim na ezinụlọ ọbụla nwoke na nwaanyị di na nwunye ọbụla na-ekwu nwa okwu nsogbu aga na-adị Okay, ihe m ga-ekwu otu nwaanyị kwesịrị ọ gaghị ịlụ di nwaanyị kwesịrị nwa ile kwesịrị ịghọta ihe a na tupu gị na-alụ nwoke ọbụla ị na-alụ ezinụlọ ya ị na-alụ otu esi zụ nwaanyị ị na-alụ ihe ha kwenyere ihe niile gbasara ha ị na-alụ a na-ede ya different person altogether ị na-aghọta so ihe ga-eme wụ pay attention to details like na-etinye nghọta ara ruo oge ha ị na-aghọta otu nke nwoke si ekwu okwu otu echiche maka ezinụlọ makwa ma onye ewu o nwere nkwuwa okwu nke ya n'ụlọ ha amami na-aghọta nke ife bifo ọ ga-erugodi n'ụlọ ụmụ nwoke ndị wo ha enweghị say of their own amami na-aghọta ihe achere ndị na-esochakwa play roles na ihe ndị a niile amami na-aghọta so ihe achere ndị nwaanyị kwesịrị n'oji anati na ọkwa ndị nne anyị na nna anyị ha ma I feel na ha kwesịrị ime ọfụma n'izute nwa nwoke amami na-aghọta ọnwụ na ndị nwaanyị ha na-azụ azụ ha na-azụkwa nwoke azụ amami na-aghọta ịkụziri nwoke ahụ inwe choice nke ya ịkwụsị ike ka nwoke ka nwoke oge na nwoke kwesịrị na-ekpuchite ezinụlọ onye
Ikwuru ya. Okay. Amami na ọta. Ya je ndị nne na anyị kwesịrị gịnị ị na-eme ka gịnị ezinụlọ na-aga gịnị. Ọhaneze ndị Igbo ndewo. Ịmasị na nwụ adịghị agba ọsọ ehihie n'efu. Na ntụnye nke mmụọ ihe mmụọ mara na m ga-ekwu onye mara ihe ga-eso okwu omele ya. Onye nwere m agba n'ihe ọwụ ga-emenụ emegide onye anyị onye nke asọ nọ na-emegide m emekwala ya. Ị na-anụ o nwere ụfọdụ nne ji ọgwụ ha bịa ha asịwa gị na ha hụrụ gị n'anya megabatazi n'ezinụlọ ha nwụzie otu ihe maọbụ nke abụọ ha echegharịa gị bụ nne ji lekọta nwunye nwa gị anya gị nwekwana nwunye nwa lekọta nne gị anya n'ihi na ụgwọ na-emecha a ga-atụgharịkwa ihe ndị ahụ ọ ga-erutekwa gị n'aka Igbo si akwa ga-eru nwaanyị o ruru ibe ya. N'uche nke mmụọ akwana m ihe shiri ike na ịhụ mmadụ ibe gị ụkwana ihe shiri ike amami na ịhụ mmadụ gị na-abata ka nke gị ọgwụ gị na ya ga-ebi onye na nwa gị ga-ebi amami na ọta ihe mkpebiri ihe m na-ekweta tumoro ihe m ga-ekwu di onye isi ezinụlọ o nwere major role to play na relationship nne ya na nwunye ya. Ekwesịrị ihe mee dịka nsikwu na mbụ asịkwala onye nke a imejọrọ onye nke ngwa bịa sị sọrị ngwa mọmị si nwunye m sọrị nwunye m si mmadụ sọrị anakwụla etekikwele side adọnyekwala ofu onye gwa ha abụọ lekwe mọmị lekwekwa ihe gwara ya ihe ikwukwuru ọ dịkwanụ gị mma my love lekwa ihe gwara nne m nke ị mere ọ dịchọghị onye a na-ekwu ya ịma nwoke ịlụ nwaanyị ahụghị na o toola ọkwa na echiche ya odochie echiche udokwaala ịmana o nwere ọtụtụ ụmụ nwoke ndị nwe ha toro eto na ile ha ha toro eto mana ha ka nwere echiche gị na nwatakịrị amami na nghọta. Ọhaneze ndị Igbo ekelekwala m unu si nọrọ wee lere ihe anya wee letụrụ ya ruo ebe ọ kwụrụ. Ilekwa anya ị ga-amakwakwa na anyị nọkwa na all social media handles. Anyị nọkwa na TikTok, anyị nọkwa na YouTube, anyị nọkwa na Twitter nke ndị oyibo kpọrọ X. Soro anyị n'ihenkiri.com. Ị na-anụ? Echefula echefu na anyị ga-abịakwa n'ụzọ ụka ọzọ nke na-abịa abịa iwetakwara gị ihe omume nke a na-akpọ Ifenkili. Aha m bụ Ezinne Okenwa ka ọ dịnụ. Ifenkili ebe anyị na-ekwu ka o si Ifenkili ebe anyị na-ekwu ka o si Ifenkili ebe anyị na-ekwu ka o si ngwanụnụ daalụnụ Ifenkili podcast.